Ade bulukwa made no uma. Onye me nkoma. Ebule yedo. Si ajide nkoji na aga n'iru. Biko ka tuba koketa. We kete neza. Eza nega ni. Eza ntoshibele. Eza ntoshibele. Woko madori fite. Egade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochitubelu, onye ọma na ọrụ ifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma ga-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na ọrụ ifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma ga-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple ọ ga-adị. Maka na eziokwu akwa chacha ndị okenye ga-anyị from the back ndị ochie anyị from the back fọdụsị gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa obodo ụka bịa. Good day, viewers all over the world, lovers of Eze-Oku TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you are highly welcome. Well done. Please introduce yourself for our viewers. Okay, viewers all over the world, my names are Eze-Ana, Ugochitubelu. I have Eze-Ana. I'm onye isi nchụaja Ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja n'ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're highly welcome once again. Before we proceed with today's question and answer, is there anything else you would like to say to our viewers? Viewers all over the world, maka ndị sonye na anyị na-aja nke ọnwa Jenụwarị a, anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ n'ọnwa Jenụwarị a. Aja mbuli elu aja epụta ihe, aja esigoro na ebuli ọtụtụ ndị mmadụ elu. Dịka isi malụ, anyị adara eso ihu ọrụ maọbụ testimony na social media maka ọdụrụ necessary bụrụ ihe anyị maka ebe. Ịchọ isonye na aja a, ị nwere ike isonye gwazi ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka ike Chukwu lụrụ mba dum. Forward ya 3 prayer requests. He made a mobile donation, yes, to this our account number. Our account number. Can we tinye afa gị na ndị a na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ha ụbọchị ọbụla. N'ụtụtụ taa, ejego ori m na temple, ga-achụ aja gaa ọfọ ma kwubi okwu n'isi ndị niile sonye na aja nke ọnwa. Aja awụ aja mbuli elu, etu anyị si eme ewu, anyị debe prayer request ụlọ ọcha na-achụ aja na-ekwubi okwu na-aga ọfọ n'isi gị. Ụbọchị anyị ga-achịkọta anyị ga-eje na mmiri, jee chụọ ọrụ ndị mmiri aja mee saraka, gbagọtazie na temple, chụọ aja to entities of powers. Jekwazie n'ebe nchụ aja bụ ebule mee saraka. I can tell you, ike dị na aja na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Aja anyị malitere ịchụ aja over 2 years now. Yes, and I can assure you, onwe ndị na-esonyere anyị na aja since anyị bidoro iwe gbota. As we speak, ọ nwegoro ndị bụ ukwu throughout 2024 because ha chọrọ ime isi 1 month n'ime. So all ihe kwesịrị ịma. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ma ọ bụ na ị chọrọ ka agbalụ gị afa miri emi, send them message na WhatsApp
ị na-anya na ya screen ị ga-afụ nọmba asị anyị mana ka mkpọkwa ya ọzọ 08138243871. I repeat 08138243871. ma ọ bụ ịkpọkwa na my private WhatsApp message 08057837672. I repeat 08057837672. Ka ị na-ege ntị na-anụ olu na-emetụ aka na share button na-eshare ya ndị mmadụ. Ọ bụrụ na iso na Eziokwu TV na ọ na Eziokwu TV ka isi anụ olu m ị like ya nkụzi ya n'ụta maọbụ nkụzi ndị ọzọ anyị kụzigoro gboo iche igienu jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Ị ga-enweta over 1000 lectures na nkụzi niile anyị kụzigoro n'ọdịnala Igbo. Ọ bụkwa ndị na-esonyere anyị na Eziokwu TV onwe Nollywood movie ọbụla ịwọchị na Eziokwu TV chọrọ ịwọchị ọzọ jee na Great Movie Eziokwu Great Movies na YouTube ịwọchị ya maọbụ ije na Ugochi tubelu Movie Productions na YouTube ịwọchịkwasị ya. Ọ bụrụ na Igbo movie jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchị ya. Ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị mgbe ị na-emetụ aka na share button na invite your friends ka ha nụ from the horse's mouth. Asị m na ọmaka ga-emere gị. Daalụ. Let's dive into this question. The first question is, what is Nzu and what does Nzu represent in ordinary Igbo? Thank you for that wonderful question. Ịma na ụfọdụ ndị mmadụ na-awa ha na-afụ nzu ha na-afụta nzu n'ọnwụ idol worshiping ma ọ bụ ihe ikpere arụsị. Ọ maka na ịmarọ, I keep saying it, what you don't know is only a mystery to you and not to all. Nzu bụ significant purity. Ihe nzu na-egosi purity. Yes. Onye akpatara ndị Igbo ji atụ n'usi na aka marụ nzu ama amụ unyi. Na-ege ntị ịma na ihe anyị ji wee bido platfọm ọdịnala abụ ka anyị na-akọwarụ ndị mmadụ etu ihe niile si wee dị n'ọdịnala Igbo. Maka na ọ bụrụ na ịkọwara ọrụ ndị mmadụ ha ma aghọta dịrị nwaanyị eji eme nke anyị demonize ya ihe niile a. Ọ dịkwana nya ka anyị ji wee bido platfọm a. Ọnya ka anyị ji wee na-akụzi ya. So ihe na-achị kọwara bụ nzu abụrụ ihe ọjọọ, nzu abụrụ a satanic or demonic something. No, nzu bụ ihe wetara na mmiri. Ịma na mmiri upiriti ọka ịma. Yes, nzu ịbịa na mmiri ahịa na ọzọ obodo ebe a. Yes, ọ na mmiri ka esi akọta ya. All clay, white clay, or call it white chalk. A na-egbuti ya n'ala. Egbuti ya n'ala. Ọ bụrụ na nke a kpọrọ nzu ndị ichie bụ nke a na-adị ka etu anyị esi gbuti ya ka esi ewepụta ya ọ dry ya akpọ ya nzu ndị ichie. Maka na o nwere aka ọbụla ma o dugharịrị ya etu ahụ esi wee ti ike ka esi deme ya akpọ ya nzu ndị ichie. Then mana enwere nzu ka ọ bụ na ewetaziri ya kpụbazie ya onwe shape onwe nke nwere masculine shape akpọ ya nzu nwoke. Then nke ọzọ ya akpụkwa onwe feminine shape akpụcha ya ewere ihe design ya beautify ịmagoro nwaanyị o represent your beauty ọkịma beautify ya akpọ ya nzu nwaanyị. So nzu nwoke na nzu nwaanyị simple mean ofu nzu a mana ọka differentiate ya nke nwoke na nke nwaanyị by designing nke nwaanyị ka ọ dị more beautiful. Mana ya na-achịkwa na nzu signifies purity. So nzu bụ ihe si na mmiri wee pụta. Daalụ. Thank you so much for that answer. Nzu signifies purity. Yes. Okay, what about Edo? Yes, thank you for that question. Edo bụ ife akwọpụtara n'osisi. Yes. Ihe eji ekwu iji ekwubi okwu. Edo ka o doolu m. Ihe a bụ ịma na n'ala Igbo o nwere ihe ọbụla nwere ihe ọpụtara. So ihe eji ihe ọbụla etu ihe dị wee kwubi okwu na mmụọ. Edo bụ let it be calm. Let everything be calm. Let ihe niile na-abụọ let ihe niile everything. That's all the buru mmiri na-atụnụ. Let all of them be calm. So use edo ahụ wee kwubi okwu wee sị n'ụbọchị taa na na-etinye edo ma ọ na na-atụ edo na sị na ọ ya edolu m. Ọ ihe ije wee mee declaration. So edo abụrụ ihe ọjọọ, ọ bụrụ ihe wetara one demonic place. Na-ege ntị. Mana ọ ihe niile aka anyị chọrọ ka anyị kọwara ndị mmadụ because na ndị ụka bịara wee bịa rie anyị. And for the fact na ọdịnala Igbo etu esi wee structure ọdịnala Igbo ụmụazị na ụmụaka adịghị abịa ebe a na-eme ihe mmụọ. So ha nọ n'onwe ha lack the basic knowledge
anọ onye bata na ndị ụka ọbịa bịara bido n'ụmụazị na ụmụaka bidowe catechism class bidowe prayer Anglican prayer this apa bidowe Sunday school wee rie ha. That's the problem. So all the guys will create this platform evangelical la ka anyị nwere ike were na propagate na-akọwalụ ndị mmadụ ihe dị iche na capital B na ọkpadama maka na capital B na ọkpa efi. Thank you so much, sir. The next question is, can someone be separated from ndị mmiri? Thank you. Yes, ọtụtụ ndị mmadụ na ihe kpatara mmadụ ga-eji wee jiri ọnụ o ji eri ji eri ede wee sị ka o separate onwe utu ndị mmiri bụ na onye ahụ ghọtara how things work. Maka na onye ahụ na-ajụ ajụjụ a ma ọ na-ekwu okwu dị etu a nwee ụdị intention a because onye ahụ is coming from the background of onye riri eri onye ụka. Maka na onye ahụ na-afụta ndị mmiri dịka evil. Onye ahụ dị ole izizi mmadụ ga-eji sị I don't want to associate with them because onye ahụ n'oche nke onye ahụ oche na ndị mmiri dị evil. Ihe na-achọ ịkọwalụ gị n'ụwa onye ọbụla na-asị gị ka o separate gị na ndị mmiri chọrọ ka ọ na-agị n'iyi. Nke bụ eziokwu bụ na ndị mmiri iwu ya spiritual associates. Ha bụ ndị iyi ụwa, ha bụ ndị otu gị. Ihe emezikwa ụwa gị. Then ọ bụrụ na ị hapụ ndị anwa gị na ha nwere connection site n'ike Chukwu, gee ntị. Chukwu okike enwere ike isi n'elu ma ọ bụ n'ebe ọ bụla communicate to you direct. Enwere the cardinal guided angels, enwere ndị okere eke. I thank God na ndị ụka na onwe ha pụtakwụnyekwuru na-enwere ike principalities and powers. Ha kwenyere na-enwe guardian of angels, na divines of angels. Ha kwenyere na elders na-enwere ihe anọ dị ndụ. Ndị a niile wụ principalities and powers. So ndị a niile wụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi n'olu ndị ụka, n'olu ndị ọdịnala. Anyị kpọọ ha ndị egede na ndị mbụ, ndị anyị ka ntana. Kpọọfa ndị ichie, kpọọfa ndị okenye, kpọọfa aha dị iche, kpọọ ha ụmụada, ndị niile anyị kpọsịrị ha, kpọọ ha elemental beings, ụmụ mmụọ dị iche iche. Ihe niile atụ differentiate na-enwere categories of powers. So ndị mmiri is one of those 4 cardinal elements. Anyị gwara gị na-enwere ike ndị nọ n'ikuku bụ ihe ahụ egụwa the self. Yes, gbarata na-enwere ndị mmiri, na-enwere mermaids, water sprites, na-enwere ha. Gbaratakwa na ndị ikuku. Gbaratakwa ma mermaids ma gnomes ma rest of them ma elves ha niile have entities of powers na-alụ ọrụ na 4 cardinal points. So those 4 cardinal points ahụ na-afụ ndị mmiri wụ part of that cardinal point. Ihe ọ pụtara bụ n'ịbụ onye mmiri bụ na ị nwere link with them direct or indirect. Gwakwa gị na o nwere ndị n'ụbọchị a mụrụ gị na-amụrụ ụbọchị ndị mmiri. Ihe ọ pụtara bụ na the water element beings ha are on duty on earth where usher in on earth as one of their own. So you need them. Ọ bụrụ na anyị tụfuo nkanka nkata ụbọchị a ga-awụfu ahịhịa achọwa nkanka nkata. So ọ bụrụ na ị tụfuo ha ihe emezikwa ụwa gị. O nwee ka ndị mmadụ si wee na-achọ gị okwu na-agbanyere gị fim. Kedu ozi spiritual forces ị ga-fall back at ka azụba gị? Onye anwa na-asị gị ka o jee kewaa gị na ndị mmiri ma ọ bụ na ọkpọ ude na mmiri si ka o kewaa gị. Onye ọkwọ ritedụrụ ndị mmiri nke ya mere egwu ji wee kwu ije na mmiri. O ritedụrụ ndị nke ya mara ụdọ na ọ chọrọ ka n'ọma na-eriri ya eri adị n'ọma na nso ihe chọrọ obodo chọrọ ka ebe udo ihe chọrọ uwe kewa. Ọ daraghị ego jee na mmiri ebe kasị obi and ihe ọ na-eme nwoke ahụ gbaa ụt. Ị na-ege ntị ọ ya mata ụfọdụ wee kesị na ha ji erụchazi ọrụ mmiri ọka njọ. Ihe onye a ji emewe ụchụ ka o ji egba gị ọ bụrụ ọrụ mmiri. Ihe niile gị na ndị mmiri gị bụ settlement. Onye ọbụla sị ka o kewaa gị, mark my words, chọrọ ịna gị n'iyi maka na ọ napụghị ihe ahụ iji dị ebube.
ọ napụghị ụmụ mmụọ a gị na ha ga-anọ wee mụ ụwa ndị a ga na-aba akị gị ndị a ga-akwụdoro gị ị marụ na ọ chọrọ ime gị an orphan in the spiritual realm na onwere mmụọ gị na ha kwu ọ napụgo gị ihe ijide ebube ka mmadụ ga-atụ Samson mgbe Delilah o nupụrụ isi je nụọ nwaanyị asị ya anụ na from obodo asị ya anụ na Delilah wee je kpụọ ya isi wee napịa ihe o ji dị ebube ụmụ mmụọ ndị jere ya so na-akwụnyere o ji wee bụ the strongest man wee hapịa wee gbaa ya otu Samson nwetara mpịawa azụ Samson fọl na-ege ntị so onye a napụghị anaghị ndị otu a bụ ndị ga-aba akị gị ga na-ebunye gị expo na-agwa gị etu ga-etu a ka o wee dịrị gị mma anapụghị anaghị kewa gị na ha echugo gị final daalụ. Okay. But what do you have to say about, I say, in a situation like maybe mostly girls, they will be like misbehaving, acting strange. You'll be like, okay, let's take this daughter of ours to the church so that the pastor or the reverend can pray for her. So you, in a situation like that, you hear the pastor or the reverend saying she has a connection with water spirits. So for her to be free, we ought to separate her from such connection so that she will be free. So are you actually saying that what that prayers, that thing they are saying is not actually separation? Like, Yeah. are they truly separating or are they not separating? Because from what you have said so far, you cannot separate. My dear, what they are doing in that place is I will call abracadabra and kabasha. So here in Ghana, you go about hypnotization. If I had no, he had a way to hypnotize the person, manipulate the person. Power carrying the level of that particular person will possess the person will start manifesting. They had no. What I want you ask the non abo. Body aje or now manifest. But I want the family I didn't be him myself. I may have that day. They had no. Here in our name, and then now I kabash. No look at it, just not manifest. Close for any man I put out today, that is testify. Here in our they go hypnotize them the man. Before the guy, what they hypnotize the amorous here, their name had to do it. Whoever do all hypnotize came on them. They had no, I said that the spirit will go to me. They have my man. Here now, he hypnotize on what on them. Yes, but then not check what they had. I won't know what one nigga one. More relative will see about what they are now, and with solution. And what he gave me. He hope that them will conflict between more so now. Yana understanding now at the moment. So Yana no rival group. More yards where you no to you where no one year, no one side. Then another strange force. Now Chokabia take you over, possess the person. He had a team here queue and use the language here. So I believe I then were fracas. All I have to misbehave. So he need Arabia will be bring a calm and order. Settle on that and settle on. Make some pronouncements. The way people would do to a millionaire where people they take a position, they call will go. Before now, and where we go, and where calmness. Here not check while again with that. Oh, will they get one or do the Anga? Come, Maragat, come walk a Bible, Maragat. Oh, whatever I go to Jesus, then you go to Bible. For the actually you go to Bible, yes. Because I was once a Bible scholar. I from Bible, Genesis to Revelation. 3 good times. Yes. So all my Canada was your other books. I want to have other books. I will go to Bible like tomorrow no day. But I'm not checking one so many things and not thinking so I have to let some go. You're not checking one again. Oh, whatever it does you to say. No one only offer. I see no other process. I told you use language. Oh, I say, so now so more on pneumonia will never know. How I say, and I have you. Now, at that point, I'm going to want a solution. Solution on what to make peace. Or I say, no, there's no number.
Kedu ihe o nwere ike ime? Ọ chọrọ na o nwere ihe anyị nwa ndị dibịa na-eme Igbo nwe. You provide alternative for ụmụ mmụọ. Kedu alternative o provide? Ọ sị ha oke mgbasị n'ime onye apụta ma anyị riri ime Igbo ezi. Anyị na-arụ ya na Temple Steeti. Anyị chi Igbo nwe. Ị na-ege ntị. Abịa anyị nwere ike iweta a certain animal. Then offer that animal in exchange for that human spirit to be saved. So exactly here where Jesus went, according to that Anglican story. Now you remember, always have any big ways, and he bring the rabbi understand too well. Oh my, here we go. But you watch that statement. You open the everybody may be watching, not go make you shaking. So understand perfectly how things work. So we see all man are those region by any means. Now Haggai pushed to the extent now they have a sacrifice in exchange of that human spirit. You understand this? Because spirit is simple, but I even mad. Baby, my ya manifest by any animal ya manifest no they enjoy. So Jesus don't understand. Now what's all your permission? What has any more by any ways? Now those ways we had to try. So it wouldn't be he in exchange in your bone. So you know where some have any big ways, however, any big ways. The same Bible where she goes in now immediately when no one and million or have really had to hear me and million. You never get it. Don't work out. So then I check while again in that situation of that particular thing, he did the bone. More the welcomeness. I can tell you. Ụfọdụ ndị niile na-eme manifest, ụfọdụ n'ime ha wụ great personality ndị akpọrọ ọrụ. Mana due na ha achọrọ align with mmụọ ha na ha so wee bịa ụwa. Enwee stage forces na-abịa n'ụdị ka achụpụ ha. Ọ bụrụ ya ka a na-anụrụ. Q ka a na-achọ ime. So ndị nke wụ ndị wụ associate that person na wee na-insist na nnọọ ha nwa na ha na onye a nwere ka ekwuo. Enwee na-enwe ya problem. So he restore ana order onye enwere onwe. Ụfọdụ n'ime ụlọ problem unu na-enwe. Ụfọdụ ya asị Eze-Ana na nwanne ya nwaanyị a na-ahụ emetụkwa ọ na-ayị ala. Nwanne ya nwoke na-eme. Mana unu merie. The early manifestation onye a gosibalụ na onwere call. Ọ na-akpọ ya onye ọgbanje. O nwere onye nke ya awọbịa na family na ọ na-eme ọpụta. Ọ sịghị na ihe a ya eme gị ome gị. Ihe okwu na-eme akpọọ ya ọgbanje. Before you know it, unu ebido kpọrọ ya jebe n'ofu ebe unu ụka ebe anyị ebido kabashịba. Mebe sheri mama. Mebe eze datara send force abịa ka o repossess ya ndị suenu enwe problem. Ịdago onye na-eme manifestation ahụ. But ọ bụrụ na ma the right thing to do, ọ bụrụ ihe a na-emere kabashị. Ọ bụrụ ihe a na-emere ohere no ikpoji na the right person ma ihe gbasara spiritual settlement. Ome udo. Ifu na onye awa. Some of those girls na-abụ ya, ndị ma ahụ dị well call. Some of them down na-akpọ ndị ahụ, ndị ma ahụ ndị well call. Ada ha ga na-awụ ọnụ gị na ọ bụrụ na ị mere ihe a sị gị mee na a ga-emekwa gị ala na a ga-eme gị nka mmadụ. Gị nwa na-ege m ntị na-anụ olu m enweghị ike ị na-enweta this warning. Ndị be ụnụ ya agba nkịtị maka na ụka dịrị ha eri nwanne ha bụ ụrụ eze nwaanyị, nwanne ha bụ ume dibịa, nwanne ha bụ mmewe kọlị. Na tiri ha ya agba nkịtị na-ede gị anya na-afụ na the condition is getting worse. Tiri na-eme nka mmadụ complete. Mgbe a ka a ga-ebido gbagharịba Eze-Ana nwere ihe a ga-eme mana mgbe ọ na-ebido ụlọ ekwere ọnụ che na ihe a ga-eme ka bashi n'ụlọ ka ọkwụsị. So ihe na-achọ ịkọwara ụlọ ụdị ihe adọrọ ọ bụrụ na ị nwere ndị otu gị na ndị otu bụ na erudo n'ọnọdụ I can tell you will do exploits. Thank you. Thank you so much, sir. I want to ask again, settling in the middle like people normally say, does it mean that one is free from them totally? Yes, that word is settling the middle, bro. Nina, it departed from them. No. Here we settlement in the middle of the game of one. Or earthly terms made you a warrior. We tell you one. About one. So instead of the middle, about one in reverse. Oh, you onye batara ngwongwo niile a na-adịghị ime eji adị ya. Nke ọzọ m chọrọ ịgwa gị bụ na ọ na-awọ bụrụ na nwoke na nwaanyị ịnụọ nwaanyị anwa
gị na ịgbachie fọm ije na be nne na nna ya ma onye na ndị nne na nna ikwukwa okwu na fon ma onye mebi sizin ọzọbọsịbụ. So na-arụ ọrụ mmiri n'isi gị does not mean na gị na ndị mmiri na-esetụrụgo ha ji oziere onwe ha. No, ihe mere bụ the word m na-eyuzu na chi nyere ọrụ mmiri bụ biko hapụ ya ka ọ nụọ dị n'elu ụwa ka o mee ụwa ya, mana biko kwudokwara ya. Ị na-ege ntị? That is my word m na-eyuzu. Now ihe a na-achọ ime bụ ka that your spiritual associate hapụ gị ka ị nwee ike mingle with other people from other forces. Yes, in order to enjoy your world existence to the fullest. Ya bụ ihe a na-eme. Mana ọ bụrụ na ọ ka esi ka gị na ha si okwu fana ka nke makwarụ gị atụ ọzọ. Isetụrụ ọrụ mmiri na ọdụ ka gị na ofu nwoke na ofu nwaanyị na-adị mma na-ayị ọyị. O wee bụrụzie na gị na ya na-ayị ọyị unu now nọ in love wee bonding for any reason. O wee bụrụ na nke nwoke adịbụ already ịnụ nwaanyị, mana nke nwaanyị di abịagoro, ịmana nwaanyị na-aka adị mature on time. Nwaanyị di abịagoro ọ chọghị ịlụ di. Ihe o kwesịrị ime bụ ka esetụrụ ọrụ udo ọgwụ ojekwa enyi nwoke ọsị ya anyị fanyị na ya na-achọkwa ịlụ di ebe ọ na-edigbo dị ya chọrọ ịlụ di fanya si oke no problem. For the fact na ebi akwa elu m, for the fact na ebi agwa m ka ebe etu esi eme ya na m ekwe. Yes, na m ekwe. Ihe mere n'ọbụ no problem. Dị nwoke nwe onye ebe gwacha ya ọsịghị oke na nsogbu adọrọ na ya ga-enye support. Unu esetụrụ amicably. Ịma na ụtọ ka atụta ihe ọkụ eziokwu. Mgbe ahụ unu bịa setụrụ amicably ya nwa esogbo mmee ya ụbọchị ịgba nkwụ anyị obido ya. Ibiri nna abụ ego ndị mmadụ gara asị kere onye dị ya ya na-ekwu mgbe ahụ show market enwere m ike igotakwu gift nye gị. Ị na-ege ntị? Now imesi ya dọnwụ ndị na-emecha asị ya bụ ụbọchị nke nwaanyị ya amụ nwa osogoro gift bịa neta nwa. Ị nwere idea? And ọ nwere ike gị na ya na-emezikwa nke ọzọ mana ụnụ ka nwere cordial relationship as family friends, mana nke ọzọ adọghị evolve. Ị na-ege ntị? Enweghị ihe dị ka browsing honeypot maka ịmadụgo na the lady na onwe ya emego gị emove ọnụgo di, mana gịnị ya ka nwere that mutual respect for each other. To the extent na ị nwere ike ịpụta na bus stop fụ ka anya na mmadụ na-enwe exchange of weight ịpaakị moto gị lito kerie ya igoro the case. Ị na-ege ntị? Etu a ka o kwesịrị ịdị gị na ndị mmiri gị ma nwunye mmiri gị. Ihe o kwesịrị ime bụ na ọ dịghị aghasasịrị gị ihe ụnụ adịghị emezi nke ọzọ, mana ihe mere na ọ kwụdoro gị ịtago na-ewetara gị oke gị, ọ ga-eme gị sure na ịdị comfortable maka n'ihi na ị mere ihe etu esi eme ihe wee nwee harmony ịtago and ụnụ nwe iji aka ụnụ mee udo wee nweta settlement. Mana ọ pụtara na ụnụ na-agbawo maka na akparị n'udo maka na akpa alahụ n'ute dịka ndị Igbo si ekwu. Mana mgbe ọhụrụ ji eme ka ọ bụrụ ihe wụọ n'ụdị I kabash, I reject, I bind, oga don't start war you cannot finish. Maka na mmụọ nwere ihe oluzu echefukwala that those your spiritual associates bụ mmụọ ka ha bụ they lose nothing. Ọ gụwa ya lose. So nwere ihe dịka ka eme separation ya n'ụdị anyị na-eche. Daalụ. Thank you so much, sir. Is it a taboo in ordinary Igbo for a man that is well to do with to decide to live his whole life without getting married? Yeah, that for that question. Ọ bụrụ a taboo. Mana no smoke without fire. Nwoke ọbụla dị healthy enough zuru nwoke ọ bụrụ na onye a bụ ndị wee knock in nature kama na nwoke zuru nwoke na-enwe mkparịta nwoke ya atụọ nwaanyị ime. Yes, ọ bụrụ na nwoke na-etu a decide ya not to marry, something is wrong. Ihe dị wrong bụ mana ọ bụrụ taboo kama na nwanne onye na-agba aja egwu ọkụ iko a na-akụ ya ọkụ iko ga na-akụ parents gị na ikwu na ibe gị maka na ị decide not to mee ihe nna gị ha mere. Nwatakịrị emere ihe nna ya mere nkwa ka ọ dị mana ọ bụrụ alụ. Na-ege ntị? Mana onye ahụ emere nwere ike ihe na-aka ọsọ ihe na-eto ahụ na nwere ike onwe ihe yiri egwu either na previous earth life ya na nwaanyị gbanyere ya fim o wee nwụọ iyi n'ụwa ọzọ ya abịa na ya kwara aka pilot. Nwere ihe jikọrọ nwaanyị ya na nwaanyị. Ihe a bụ ihe si n'iyi ụwa. I can tell you, nwoke adịghị ara comfortable ọ dị healthy mana egwu nwaanyị na-atụ ya. Ọga kpọtara m onye dị etu a early enough rụchara ya ọrụ a breaking that code of life ya ga-eji aka sụchọwara ya nwaanyị. Ị na-ege ntị? Onosmokwute afọ onye dị etu a wụọ ma ọ bụ fim agbanyere ya n'ụwa mbụ ya ọfụ nwaanyị egwu a na-atụ ya.
ọ nwere ndị ya pụta n'ụwa tata ogbere things a na-eme n'ime ndụ ha. O nwere ike ọnụ ụba nwaanyị ị mara ihe ya na nwaanyị ji na previous life, ị mara ihe dị ndị dị to it. Ụfọdụ ụgwọ ihe nwaanyị na nwaanyị na-eje na nwere ike ịdịsaịdị na ụwa ọzọ ya na-abịa na onwere ihe ha ji nwaanyị eme biko na nwaanyị gbanyere ya fim ma ọ na-ebutere ya, ị na-ege ntị. Mana no matter ihe ọ bụla bụ iyi ahụ ị nwụrụ because of your previous life experience bịa anyị ga-erivasi ya, ị na-ege ntị. Ọ dị abnormal nwoke zuru ka eme zuru onwe ya, ahụ dị ya mana ọjụ na ọma anụ nwaanyị. O nwere ihe na-eyi egwu and ihe a na-eyi egwu previous experience. So ihe na-akụwagoro ihe na nwaanyị why can't you ọfụ nwaanyị ụjọ ara atụ ọ na-eri mbọmbọ maka onye ahụ gbara ọfụ ogboloko ijiji ya na ọsa na-eme onye na-eto anyị dị ha daalụ. Okay. Is ordinary Igbo a tradition or a religion? Thank you. Ọdịnala Igbo abụrụ a religion. Ọdịnala Igbo bụ spiritual movement, etu esi ebi ndụ. Ọdịnala Igbo dịkwa iche na culture ma ọ bụ tradition. Tradition bụ etu a ndị si eme, etu obodo si eme, asị na nkụzi ọdịbendị, nkụzi na mba na-ege na mba ndị ka tradition or culture. Mana Igbo spirituality bụ na anyị tolitere, ọ dị n'ime mmadụ, ọ dị n'ime anyị malụ na ime ihe dị etu a gị na-atụ egwu Chukwu na egwu Chukwu ga na-atụ gị ga-emere ihe dị etu a maka ihe na Chukwu achọrọ ya. Iwu iri a efere enyere abụrụ taa ka obido. Iwu iri a gbakwa Kristian nwe iwu iri a ana m ekwu ya na iwu iri a rigolu bido n'okụkụ ụwa emesịkwazie mana n'uto na ndị nna nna anyị ha mgbe gboo anyị nwere documentation ebe a na-ede ihe n'akwụkwọ. Ndị Juu bụ ha ghara like ide ihe ime documentary wee gwakwa anyị n'oge nke kwa n'oge Moses enyekwa Moses the 10 commandments ka onye kwu ụmụ ndị agbụrụ ya. Mana remember na Moses abụrụ a Christian of na-ege ntị. During Moses story was done in BC before Christ. So Moses na ndị niile mention ihe gbasara 10 commandments was never a Christian. Na-ege ntị. So etu aka ọ dị. So iwu ọdịnala Igbo spirituality nwere founder. Ọ nna nwa amụta nwa ị na-asị n'ọnụ fere ọnụ wee banye n'aka nna wee ruo taa. So mana ihe batara eji enwezi like Godian religion nwezie a religion bụ ka e wee nwee ike dị recognized by government. And for recognize it na government, you must register. All in Nigeria, you must pass through CAC, Corporate Affairs Commission. Are they registered? And the Corporate Affairs Commission, before you will be registered, again, well, leader. Again, what is the head? No the secretary. Elected before you are registered. So, religion group of people, no fee here. Then, graduate forward for registration under government. Example, Ugochi Tubelu on Temple Harbour Home is a registered home, understand, with Corporate Affairs Commission. You know, again, but many years after I was have gone, the temple continues. You know, again, so you have a registration book. Religion book. When they were asked on their one got passed through registration. So ordinary Igbo spirituality has no founder. Thank you. Igbo spirituality has no founder. Okay. Why are people that are practicing ordinary seen as evildoers in the society? Thank you. Here about mindset of Ndokobia. Mbahabia. They blackmail our Igbo spirituality. They call us name, one name man na ihe niile gbasara ọdịnala demon na anyị na-efe ekwensu. So ndị mmadụ wee were like that. Ihe a na-agwa akwụkwọ ihe bido na 18th century. Before 18th century, oge ndị nna nna anyị ha onwere onye na-afụta onye ọdịnala dịka onye na-eme ihe ọjọọ. Ị na-ege ntị. Onwe onye na-afụta onye ọdịnala dịka onye ihe ọjọọ. Kama na agbụrụ 18th century a mgbe ndị ụka ọbịa bịara be anyị wee bido penti ọdịnala black. Na-epenti ọdịnala black. Mgbe ụmụazị tolitezielu ndị ahụ hapụrụ enwe ọchịrị ha bido fụwa ọdịnala in that light. Ị na-ege ntị.
mana original ọdịnala adịrị etu a ka ngwa nwantịrị onwe stori anyị nụrụ mere na Kano oge gara aga ihe batara eji wee gbuo nwa woman nwunye pastọ dịka anyị si were nyaba akụkọ gịnị mere ị ma na o nwere ụfọdụ ndị be anyị ndị kristian ndị kpọchachalụ ụmụnne anyị ndị na-eti isi n'ala asị onye edegodi ọkpọ ha asị ọ kpọrọ ha asị because of okpukpere na ọ bụghị kristian o wee nọ na ngalaba some Christian religion ha etere ndị ọzọ o nwere some Christian religion ha fụ ha na niile ebe obere ndị ọzọ ha condemn go to hell ha condemn go gị n'ịbụ nwa ekwensu ka a ga-esi na-ede gị anya ịbụrụ nwanne ha ya ebisi olu gị na ịbụrụ ebona again ị na-ege ntị so ụdị ndị na-etu a ka nwaanyị a belong to nwaanyị a wee pụta ebe ndị ụmụnne anyị ndị na-ekpere Chineke n'ụdị nke ha ndị na-eti isi n'ala. For me, I respect every world religion maka na ndị mmadụ ga-esi na nsọtụ ụwa dị iche iche ụmụ Chukwu ọ bụrụ ndị nọ ndị a esi na ya own religion the more superior than ndị ọzọ nna ọhịa ha ka na-akpọ iro otu imere ya bụrụ eziokwu ihe Chineke na-ene ewu irunoga okwu na omume niile ị na-ege ntị etu a nọ kịta ahụ m onye ọdịnala and mma ahụ onye ọdịnala till tomorrow but I respect any world religion. Like if for any reason, maybe this year or next year, if I wish to visit some of my friends in India, I will still follow them to their temple. Adema road maka na ofu Chukwu ka a na-ekpere ị na-ege ntị na usoro ndị si ekpe ụfọdụ ya asị mba na ọ bụrụ ofu Chukwu ka a na-ekpere ọcha Chukwu okike the creator of the whole universe kere agbụrụ ọbụla nyezie ndị ọbụla usoro ha ga-esi wee na-eme nke ha ị na-ege ntị so I believe on the road. So nwanne anyị ya nwaanyị nwunye pastọ wee je kwuo okwu lele ule okwu ịkpọni mmadụ okwu ikwu n'ụdị na okpukpere nke ya nwa na-ekpe as Christian this period that nke ụmụnne anyị ndị ọzọ na-eti isi n'ala mgbe o kwuru ya wee okwu anwa lele ule na-esi isi na-aya ekwu n'ọnụ ọgbọrọzi na onye ọ tụrụ ya okwu n'ala Igbo ọmọzi na nwa amadi a na-achọ ikpe ekpere n'usoro iti isi n'ala n'ala Igbo n'ọnọgụ ala Igbo wee n'ihe o kwuru wee kpọọ ụmụnne ya wee sị nakwa ihe nwaanyị a kwuru na nwaanyị a na-ekwuru ogbugbu okpukpere ha iwe ndị yut wee disendị n'ebe nwaanyị ahụ ọnya mere ji egbu ya nwa nwa paspọtụ ọkwa igbu mmadụ anyway mana ya na-achịkwa ọkwa ileghị nga kwụsị judge don't judge so that you will not be judged ọ dị na Bible mana ịfụrụ ndị akpọrọ nwa ha Christian they judge a lot for them ọ bụrụ na ha bụrụ Chukwu ọ bụrụ na ha jide kie Alaeze eluigwe ha ga-akpọchite ụzọ na onye ọbụla nwe onye ọdịnala so ụfọdụ ha eturu ọdịnala with passion ọ ndị na-etu anyị ahapụta ha ezigbo na etu onye ọdịnala ebe onye iwe onye ọdịnala ha kpọọ gị n'ebe ajọ mmadụ onye gwara gị who made you judge? I can tell you ọdịnala adịrọ bad eri ọdịnala person adịrọ bad ezigbo ọdịnala onye ọdịnala bụ onye nsọ ọnwụ dị mara ndị niile na-akpọ nwa ha ndị Christians will see tomorrow go and sleep with somebody's wife but they call ọdịnala Igbo like etu a nnọkịta o nwere ihe ga-emekọta nwaanyị enweghị married woman ọsọ ya bụrụ ihe nye ndị whole Nigeria I will never touch you maka na nna asọ nsọ name them those things abụ nsọ ala o nwere ihe ị ga-abịakọta n'obodo ịkpọ ọmụnwa bụ onye isi ndị nze na ọzọ Ezumen my own village o nwere ihe ị ga-emekọta ka ị banye m bribe na be m ka m kwụnyere gị n'ikpe ọbụla like tomorrow we visit at home one day anyị nwere ikpe anyị ekpekwa yes and that ga abazie m ozi na be m na-achọrọ m na that meeting ka m nọrọ ya enwere m ike iji eme anwa rie aka azụ enwere m ike ime maka na ọ dị nsọ ala echiri m Eze-Ana I will always say the truth the way it is so ezigbo onye ọdịnala bụ onye nsọ ọnwụ na ịmara maka na gịnị onye na-asọ nsọ ọbụla ị ga-abụ onye na-asọ nsọ ahụ so ihe na-ekwu bụ na ụlọ ya kpọnizi na onye ọdịnala ọ bụrụ onye ọdịnala niile bụ ajọ mmadụ mana ọ bụrụ na ịha dị under the umbrella of ọdịnala na-enye ndị mmadụ enye ule na-egbu ndị mmadụ ọga ịbụrụ onye ọdịnala ya just deceiving yourself mana a na-achọ egwu ụlọ na onye ọbụla na-egwu mmadụ na-agwọ ọgwụ na-eme ihe ọjọọ abụrụ onye ọdịnala ọ bụgoro na ọ na-eje ụka ọ ga na-akpa isi n'aja ọ na ọgwa na ọdịnala ọ ga na-akpa isi n'aja ihe mere ewu n'ọnwụ onye ajọ mmadụ n'obi ya ọ bụrụ ọdịnala si ya mee ị na-ege ntị ọdịnala ya nwere mgbe oche gị mewe ihe ọjọọ so ụnụ nwanwụ ndị na-ene m anya ndị ụka riri eri ọdịnala abịago ka ndị mmadụ nke bụ eziokwu ị na-ege ntị so
onye ọbụla na-asị gị na-edimonize onye ọdịnala n'elu onye ọdịnala anya dịka onye ogbu mmadụ, onye a aghọtara ọ maka ihi na ebere nwọchiri onye anwa na onye a na-abịa from the side of the church. Thank you. Okay, thank you so much, sir. The last question is, because of the way Ordinana people are being seen in the society, a lot of people are, would I say, kind of ashamed or afraid to practice Ordinana. What advice do you have for the society and for people like that? Maka ndị na-eme Ordinana, at times, any nature ka esi eme ha anya ka ndị yi azụ akwa na society n'obodo. Ịmazi nzu na imegasị other things, ezigbo onye Ordinana na-eme. Abịa ha na-ezo ezo wee na-eme nke uru ndụmọdụ nwere ike inye ndị dị onye ama ọdụ ndị Igbo. Thank you. Ihe mere n'obu na journey of 1,000 miles start with a step. Ị na-ege ntị. Nke bụ isiokwu bụ na I have seen it all. Ọ bụrụ na ngụsịbara gị religions njegoro ma books ngugoro, ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Ihe na-achọ ịkọwara gị bụ na now n'ọdịnala Igbo enwego learned people, enwego ndị mmadụ nwee BSc, enwego ndị nwee PhD na-abata n'ọdịnala Igbo. So ọdịnala Igbo adịghịzi etu ahụ iche na ọdị. Now Ugochi bụ ọdịnala temple, anyị nwawo the first temple nwelu ọdịnala Igbo channel Eziokwu TV. You can go and verify. Ị na-anya na channel niile, all the satellite televisions, ụka niile, almost ndị ụka niile a na-anụ afọ ha with their own channel. Ugochi Ọdịnala Temple with the first channel, Temple nwelu Ọdịnala Igbo channel. And I'm calling upon other people to emulate. I can tell you the way things are going now. In the next 20 years, you got this surprise because let all these old men, by the time most of them passed on, they will say, because as it stands now, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-emezi ọdịnala embrace because a bịago mepee ha anya gwa ha na ọdịnala abụrụ ihe ha chere. Onye na-agwọ oke ite, onye na-agwọ oke ikuku, onye na-agwọ ajọ ọgwụ na-agwọrọ onwe ya ọgwụ ka o wee bute ike. Ị na-ege ntị? Ọnọdụ ka onye nọ na-eje ụka bara otu nzuzo, ọ bụrụ ụka si ya bụ otu nzuzo, mana ọ bara otu nzuzo ka o wee bilọngụ, ka o wee buka. So onwe onye nọ n'ọdịnala Igbo jee na-agwọ ọgwụ, na-agwọ oke ite, na-agwọ Igbo, na-eme nke a ka o wee bute ike, na-emere onwe ya ihe dị iche ka o wee buga. Ị na-ege ntị? Ọ bụrụ onye bụ onye ọdịnala. Onye ọdịnala bụ that man nọ, that boy nọ na-atụ nzu, na-atụ ego, na-atụ nkwụ, na-awa ọjị, kwụba aka ya ọtọ. Ị na-ege ntị? Ana m achọ ịgwa gị na time will come, by the time all these young people now they are getting married, nke nwoke bụ an ọdịnala adherent, nke nwaanyị bụ ọdịnala adherent, now they are getting married. I can tell you na ha mụọ nwa ọwụ na ha bụrụ tata ama azazi afọ oyibo, nwa ọwụ na ha bụrụ na nwa m ọbụla ha mụrụ now ga-abịa afọ Igbo. Ị na-ege ntị? Ga-aza afọ Igbo. Now with time I can tell you, like mụ nwa na oge m ndị oyibo bara m na aha m bụ Paul. Gịnị bụ Paul? Paul efitụrụ m. Paul simply means little, and I'm not little in all ramification. So I rejected that name. Now call me, my real name is Chukwunonyelem, my son name is Eze-Ana. Ogwebe Eze-Ana Ugochi nwere wafa ndị echi ọzọ. Ị na-ege ntị? So ihe na-achịkọwala gị bụ na time will come. Yes, ndị mmadụ na-eme embrace n'ọdịnala Igbo. Give it 20 years, some of these old men will go. Ị na-ege ntị? Younger ones will become parents. Yes, and once they become parents, all of these things will stop. Gradual process. It will not happen one day, but I can tell you gradual process. One of my friends did Jeroku was here. When I was me name, na father na agba n'aka na agba n'ụkwụ, na ụmụ okorobịa ada anọzi n'ụlọ ụka. Ha wee na-ajụ fada na-eti na ọnwụ continue like this. Mgbe ndị old men na-anọ n'ụlọ ụka na oche ndị okenye, ndị mmadụ na ya. By the time ndị okenye na Nwachukwu, kedu otu ụmụ okorobịa ga-anọchi as future parents? So ha bidogo kụwa cry mana I can tell you ọdịnala is getting. Ihe na-achọ ịkọwara gị na-abụ na ndị ọdịnala dị proud kwụba aka gị ọtọ itinye ihe ọjọọ, hapụ mmemme ọbụla mmadụ maọbụ ihe ọbụla mmadụ chere. Onwe family ejere ịnụ nwaanyị ha sị na ha ama ekenye gị, chọọ family ọzọ. I can tell you, ọ bụrụ na ị nwere ego ịnụ mmadụ nwaanyị lụọ, ọ bụrụ na ọnwa ka ị ya anụ maintain ọnwa gị, mana ndị ajụ na ha ama ekenye gị, hapụrụ ya nwa ya na nwa ya bụrụ ọtọ n'aka nne, jee ebe ọzọ. I can tell you, enụtara m mgbe anyị dị n'ụmụazị na 80s,
mgbe ndị Katọlik na-eme na adị ekewe na ikene na nwa gị to onye ụka na-abụrụ nke Katọlik. Ụfọdụ ndị mmadụ protested and said no. Ha bido n'ụwa ndị Protestant. Ị na-ege ntị mgbe Katọlik na Anglican na-agbawọ. Onye Katọlik ama na onye Anglican na onye Katọlik a na-agbawọ. Protestant wee bịa as the third force. Ndị mmadụ n'ụwa ndị Protestant. Today, ndị Katọlik enwe ọzịse. Ị na-ege ntị. A ga-ekere ego ọzịse. Ị na-ege ntị ebe onye fọrọ ya nọrọ. So by the time onye ahụ nke nwaanyị ahụ famili ha sị na ama ekebeghị nwa maka iwu onye ọdịnala, nwa ha ga-agba ọtọ n'aka nne. By the time o mere famili na ahụ na-eto, anyị gbara atụrụ inu si na awụ na agbụsị gba ike ọmụrụ akọ. Oge na-abịa oge sọm famili si ga-asị no nne ịlọbụrụ onye a nna ịlọbụrụ onye a bịanụ ka gozie ụnụ n'ụwa dị na nwunye ụnụ. Ị na-ege ntị. So ihe dị na mkpa kwụ ikpochiri ọ dị ya ka mma asị gị n'okiri. Ị na-ege ntị. Ọ bụrụ na nne na nna gị sị gị na ịma anụ onye ọdịnala ịlọ ọgụ n'okiri n'okiri kpochiri and ikpochiri ọha ike ya gwụ. Thank you so much. No green. Ya bụ gị bụ onye ọdịnala ezozi n'ezo. Yes. Pụta kpa okpukpere okpesie ya ike. Maka na ọdịnala dọwara ugbo, ọdịnala has come to stay. Yes. Ọ bụrụ ife a na-ezoro ezo eme maka na ikuku bugharịsịa ọ dị igwu. Viewers Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section. Or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen right now. Ogbuefi, nice having you here today. Thank you. Thanks for your time. We really appreciate it. Thank you. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, ọ bụrụ na ịchọ ka agbara gị afa miri emi ma ọ bụ na o nwere ajụjụ inwe na nkụzi a, send ya message na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871 ma ọ bụ 0805 7837 672 0805 7837 672. Ndekwa ya na screen gị ga na-afụ nọmba. Ndị ọzọ na-ekwuzi bụ na-emetụ aka na share button na-agwa ndị mmadụ ka ị na-eme nke a na-agbasa ozi ọma na-ajọ anyị na administration anyị ka Chukwu Okike pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa gozie gị n'ebe ọ dị ukwuu. Agụkwazie m ụfọdụ isi ndị Friends of the Temple ya na n'isi ndị Children of the Temple ya nakwazi n'isi ndị sonyela ya na aja nke ọnwa Jenụwarị a. Asị m na akakaka ya mụnụ na jijiji ya mụnụ asị m na unu ga-ejere obodo na unu ga-anara obodo. Asị m na osi fụrụ na-atụ ufe na ufere ya amapụ ya ọnụ. Asị m na iro na-asị na-egwu ana ọfọrọ ogu enwere mgbochi. Asị m onye sị na ụlọ ama adị mma na onye a ama nnata mgbatịrị ụwa agwụ mana onye sị na ụlọ ga-adị mma na onye agha adị mma. Asị m ọmaka meela ụnụ ihe ọ bụla unu na-eme wee na-emeta ego bịawa n'ọnụ uwe ego ka anọ. Asị m ihe ọma nne ya darọ nna na ọdịnala ya pụrụ uru omekụwa were aja ha wee fụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie m ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Anyị kwuru m si na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja na-emecha na ọ ya eburiri ome ka ọ dịkwa na echi niile daalụ.